Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mgbede ọma Igbo bụ Igbo, egbe bere ka ugo bere, nke si ibe ya ebela ya biko gosi ebe ọ ga-ebe. Onye biri ka nwanne ya biri, ụwa ga-aka mma. Gere akụkọ ụwa nke taata bụ ụbọchị Tọzdee ahịa Nkwọ, mkpụrụ abalị 21 n'ime ọnwa 12 nke afọ 2023. Ọ bụ n'Ugwumba telivishọn ka akụkọ anyị si erute gị. Na mbụ, gere ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Ụmụ Igbo ndị na-eme ihe nkiri Nollywood, ndị ọgụ egwu na ndị ọkpa ọchị akpọọla oku maka enweghị udo na nchekwa n'ala Igbo. Onye ọzụzụ atụrụ Enoch Adeboye adụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha hapụ nkọcha ma kpọrọ ndị na-achị anyị ekpere. Ejirila ọrụ adịgboroja United Kingdom wee napụ ihe karịrị 1,000 ụmụ Naịjirịa ego ebe ọ dị ukwuu. Igbo ndị ọma nwe m na ndị nwe, ọ bụ n'ọkpụrụkpụ okwu ndị a ka akụkọ anyị nke taa ga-ehiri isi. Aha m bụ Emilia Onyechi Nwankwọ, gbọm Adaoledo. Cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka ozi anyị si erute gị. Ngwa gerezi akụkọ anyị ka ọha n'uju ya. Ụmụ Igbo ndị na-eme ihe nkiri Nollywood, ndị ọgụ egwu na ndị ọkpa ọchị ejikọọla aka wee weta atụmatụ ga-eme ka udo chie eze n'ala Igbo. N'okwu ha ka ha mere ka amata na ya bụ ọnọdụ enweghị udo na-ebutezi nlọghachi azụ na agụmakwụkwọ ndị ntorobịa, azụmahịa na mmepe obodo. Ha mere ka nke a pụta ihe dịka ha gara hụ osote onye na-ekwu okwu na ụlọ ndị nnọchianya na Abuja, Honorable Benjamin Kalu. Dịka ha si kwuo, ọnọdụ enweghị nchekwa n'ala Igbo bụ ọnọdụ agwọ bara nkata nnu ma bụrụkwa ọnọdụ orutu ime orutu anya. Nke a mere ha ji wee jikọọ aka wee kwado atụmatụ Peace in South East Project (PSEP) nke ndị ụlọ nnọchianya na-akwado iwebata n'oge na-adịghị anya. N'otu aka ahụ kwa, ndị ome ihe nkiri Nollywood a nke onye ndu ha bụ Jim Ike gụnyere Zack Orji, Yul Edochie, Destiny Etiko, Ekene Umenwa, Okechukwu Edwards Keje, Mr. Raw, Benedict Johnson, Francis Duru, Noble Igwe, Tina Mba ma gụnyere ndị ọzọ. Na nchịkọta okwu ha ka ha mere ka ọhaneze mata na ha ga-ejikọ aka wee jiri akara aka na ọnatarachi ha wee kwado udo n'ala Igbo malite abalị 29 nke ọnwa Disemba. Onye nụ ya biko kara nwanne ya. N'otu aka ahụ kwa, onye isi ozi na Redeemed Christian Church of God, onye ọzụzụ atụrụ Enoch Adeboye adụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha kpewere ndị na-achị anyị ekpere ma kwụsị ịlụso ha ọgụ, na nke a ga-enyere ha aka imeri ọtụtụ ihe na-egbochi ha idozi obodo anyị bụ Naịjirịa. Adeboye mere ka ụmụ Naịjirịa mara na ịsọ ngọngọ, okwu mkparị na nkọtọ maka ndị na-achị anyị enweghị ebe ọ ga-akpọga Naịjirịa, maka na ọ bụghị tata ka ike bidoro dịwa n'azụ. Ozi a pụtara ihe dịka a gbara ya nju ọnụ na Hallelujah Mega Praise Night Season 2 nke mere na ụlọ akwụkwọ Shimawa n'Ogun steeti. Na nchịkọta okwu ya ka o kwuru hoo ha n'ebe ọ bụ na onweghị ihe eritegoro na tigbuo zọgbuo ma ịkọtọ n'ịlụso ndị na-achị anyị ọgụ, na ọ ka mma ka anyị kpewe ekpere ma mee nke anyị kwesịrị ime dịka mmadụ ma hapụrụ Chineke nke ọzọ. N'aka nke ọzọ, ihe karịrị 1,000 na ụmụ Naịjirịa atụfuola ego ha maka nkwa ọrụ adịgboroja na mba ofesi United Kingdom. Ofu onye n'ime ndị a na-ekwu okwu ha tụfugoro opekata mpe $10,000. Ọ bụ onye isi ndị International Organization for Migration (IOM), Maazị Laurent Debock, mere ka nke a pụta ihe dịka ha gara nnọkọ ndị nta akụkọ na Abuja. N'okwu ya ka o mere ka amata na ndị a mefugoro $10,000 ka e nyere visa, mana ọ na-abụ ha rute mba United Kingdom ha ghọtazie na ya bụ akwụkwọ ikikere ọrụ bụ nke adịgboroja. Ọ kpọrọ oku ka ụmụ Naịjirịa hie ise n'anya mgbe mmadụ na-akọrọkwa ụdị akụkọ dị etu a, maka na ọ bụghị ihe akụ ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ. Igbo bụ Igbo, ọ bụ ebe a ka akụkọ anyị nke taa na-akọrọ ọnụ.
mana tupu anyị ala kpamkpam ke nwekwa ntị ọzọ n'ọbụrụkpọ okwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. Anyị gwara gị na ụmụ Igbo na-eme ihe nkiri Nollywood, ndị ọgụ egwu na ndị ọkpọ ọchị akpọọla oku maka enweghị udo na nchekwa n'ala Igbo. Onye ọzụzụ atụrụ Enoch Adeboye adụọla ụmụ Naịjirịa ọdụ ka ha hapụ nkọcha ma kpewere ndị na-achị anyị ekpere. Ejirila ọrụ ala Igboroja United Kingdom wee napụ ụmụ Naịjirịa ihe karịrị 1,000 ego ebe ọ dị ukwuu. N'aha ndị dekọbara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa, ka mụ onwe m tụgharịrị ma gụpụtara gị n'asụsụ Igbo bụ Emilia Onyechinwankwọ Adaoledo na Sio. Ọ gbagọrọ mịara nwunye di m. Ndewo. Ugwumba.